ndị ọman ekelekwa m unu ka unu ji soro m nnọọ maọbụ na-eche m mgbe ọbụla ezumike tie azụ wee gbara egwu gbatịkwa ụkwụ gbatịkwa aka ọ ga-adịrị na mma n'aha Jizọs amen. Dịka isiokwu anyị si wee dị ma mgbugba ka ị na-esonyere m, ọ sị ebe m si apụghị ịkwụsị m. Mgbe ị na-ajụ ebe mmadụ si ọ pụrụ imetụta agam n'iru ya, ụzọ ya bụ ọ pụrụ, mana ihe ga-eme ka ọ hapụ imetụta agam n'iru gị bụ gịnị? Mgbe ị bịa were ire gị wee gụọ eze gị ọnụ, ọ dị ka mmadụ chọrọ ịga ahịa, ihe ọ na-eyi n'akwụkwọ ụgbọgwụ 42 o ruo onye goro 45 or 47 ka ezi kwa onye ukwu gwara ọ ga na-eko ya eko ka ọ ga na-agba ya agba. Nke mbụ bụ na ọ ghọtahụ ihe ọ ga-ewe ya iji wee na-eko akpụkpọ na-agbụghọ saizi ya, maka ahụ na ọ matara o were ire egwu eze ya ọnụ. Ka ebe isi ga-eji metụta agamnihu gị bụ nke mbụ, mgbe ị bịa wee kpezụga ebe isi n'akụkụ, ijighị ndị ebu wee kpọrọ ihe. Asị atọwa ụtụtụ ruo n'ụlọ ụtala atọ enweghị isi, akụrụ ụlọ ọka onye kpara ya, ọkwa ya ka ndị Igbo kwuru. Asị na-ebido n'ụlọ mawa mma wee mee gịnị wee pụọ n'ezi. Mgbe ị bịa nọọ n'ezi na-ama mma maa mma n'ezi, mma ga-erughị ụlọ nwanne, mgbe ahụ ka ebe isi ga-ebido wee kpụọ gị isi agba okpu, wee kụọ gị isi agba okpu. Ejikwa ihe a na-akpọ background egwu you don't play with your background. Ị chọrọ ịbụ onye ga-agba mbọ nweta ihe ị chọrọ n'ụwa, buru ụzọ mee ihe a na-akpọ deal with your background, buru ụzọ hazie ebe isi ma n'ime mmụọ mana gịnị na mpụta ihe. Ọzọkwa ka ịbịa wee bụrụ enwere m ike ịnwụ maka ebe m si, enwere m ike ịnwụ maka ebe m si. Nna ị gaghị anwụ, mana ihe ị ga-eme ewu asị nwa nze na-agba ọbara ka ike ha. Mbezi tupu onye ahụ ga-egbu ya egbuo ya, na ọ ya abụka nlekaleka onye emebe ọhụkwa na dike na ibe ya mere ihe. Ị na-aghọta? Ị ga-eji ọkpọnọ Chineke nyere gị wee mara ka ị ga-esi soro ya. Ka m nye atụ, o nwere ike ọ bụrụ na ị bụ onye si n'ezinụlọ ebe a lụrụ ụmụ nwaanyị abụọ ma ọ bụ atọ, nke a na-akpọ polygamous. Ọ wụ ebe isi nna gị lụkasịrị ha, mebi ọgwụ abụ nwa nwunye nke abụọ maọbụ nwa nwunye nke mbụ. Ibele anya ifu na gị na ụmụnne gị unu enweghị ofu mmụọ, unu anaghị emekọ ihe, unu na-anyụkọ mamịrị ka ọ gbaa ụfụfụ. Onye nke anyụọ nke n'azụ ụlọ, onye nke anyụọ nke n'ihu ụlọ, onye nke anyụọ nke n'akụkụ ụlọ, nyekasị mamịrị ebe ọbụla. Ihe ị ga-eme bụ ịnọrọ ọdụ. Ya bụ na ọgwụ abụ nwa nwunye nke mbụ, ị nwere ezigbo ọrụ ịrụ n'ezinụlọ ahụ. Gịnị ka ị ga-eme? Ihe ị ga-eme ịnọrọ ọdụ, chụkwuru ndị okenye ndị maara ihe ọgwụkwa ndị soro mmụọ gbuo mmadụ, soro mmadụ gaa mgbarụ. Chụkwuru ndị okenye ha gbazinye gị olu, nye gị ndụmọdụ ka ị ga-esi kwa onye ukwu wara. Ọzọrọ ka ibe ya wee bụrụ ijekwuru ndị ụkọchukwu, ha enweghị ndụmọdụ n'ụzọ nke mmụọ nsọ. Maka na ihe ọbụla nke na-eme n'elu ụwa n'ụbọchị nke taa, o bugo ụzọ mee ya n'ime mmụọ. Spiritual rules the physical. Ọ wụ ime mmụọ na-achị mpụta ihe. Ị na-aghọta? Ị ga-afụ asị na mmadụ nwụrụ, ma mmadụ nwụrụ n'abalị nnyaa. Ị gaghị amụka na n'izuụka gara aga ebugo onye ahụ n'ime mmụọ ọ na-akpagharị. Ofu ụbọchị ka m nọ nnọọ ebe anyị nọ na-akpa nkata, mmadụ abụọ na-aba mba. Onye nke asị mmecha gị ihe, onye nke asị mmecha gị ihe, mgba iwe eriwe ọkụ.
ka onye nke ọzọ were aka so onye nke ọzọ ọ daa ebe ahụ ọ nọda ọ nwere obere ka o si nwe ọ daa n'ebe ahụ nwee ozugbo ozugbo asị na n'igbola mmadụ ọ sịkwa na ọ bụrụ ihe ọ kụrụ ya ọgba na onye ahụ egbugo ya n'ime mmụọ gịnị ka m na-achọ ịkọwa ị ga-ejekwu ndị okenye ha anyị gbazie ego olu jekwu ndị ụkọchukwu ha dị ọgọ ndụmọdụ anwụkwala mana aga m agbakwu ihe n'okwu a m ji ugbu a mana gịnị m ga-eme gịnị m ga-agụrụ obere ezumike nchighazie azụ anyị ewere hazie ya ọfụma biko akụkọ n'ebe ọbụla nọnyere m anyị na-abịa ka anyị gbara obere egwu